Kita kaini le puloto werang hino kwe jekaton na kwe 15 number 1 Superior General di Dominicans. Opera kono yana na pasita. So, pada dia tu. Pemenem. Ini pada orang kau mah makai menu ini kaya biasa. Kaya betul aja lagi lah. Seni muda jual juga. Muda orang kita kerja ni. Now
Kristi mebere. Onye nwanyị ebere. Onye nwanyị biko mee anyị bụ ndị ezinụlọ gị ebere, were obiọma gị mụbara anyị onyinye nke amara gị, mee ka anyị na-eji okwukwe, nchekwube na ịhụnanya na-ekpo ọkụ na-efe gị mgbe niile. Anyị enwekwusi ike n'ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị, site na onye nwe anyị Jesu Kristi nwa gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ amamihe. Ebe ọ bụ gị bụ onye ahụ na-elekọta ihe dum anya, o nweghị chi ọzọ dị n'ụwa. Ọ pụtara na ọ dịghịzi mkpa ịkọwabara onye ọbụla na ikpe mara onye mara ikpe, n'ihi na ike gị bụ isi iyi ebe ihe nkwụmọtọ si apụta. Ebe ọ bụ na ihe dum nọ gị n'ọba aka, iji ebere eleru ha niile anya, maka na igosiri ike gị ebe a jụrụ ikpere na ịbụ dike tozuru etozu. Abịala ndị ma onye Igbo, ị na-agbara ha mba na ha eji ya kpọbiri, ma ọ bụ eziokwu na ike dum nọ gị n'ọba aka, iji ebere ebe ikpe.
nwa odibo gị azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Otu aka, mmụọ nsọ na-enyere anyị aka n'ime adịghị ike anyị, n'ihi na anyị amaghị ka esi ekpe ekpere dịka o kwesịrị. Ma mmụọ nsọ n'onwe ya ji izu ude nke ọnụ na-apụghị ịkọ na-arịọ anyị arịrịọ. Ma Chineke, onye na-enyocha obi mmadụ, amarala ihe mmụọ nsọ bụ n'uche, n'ihi na mmụọ nsọ na-arịọrọ ndị nsọ niile arịrịọ dịka Chineke si chọọ. Olee otu o si weta aka? Ọ zara
iro mere nke a. Ụmụ ọdịnihu ya wee jụọ ya sị, ị chọrọ ka anyị gaa fọpụcha aka nri ya? Ọ zara ha sị, mba, ụnụ hapụ ifo ọka ma ọ na-eto aka. Hapụnụ ha abụọ ka ha na-ekekọrịta ruo mgbe owuwe. Onye ahụ ga-agwa gị ndị ọha mkpụrụ ga-asị, bịanụ buru ụzọ fọpụcha aka, keenụ ha n'ugwu ka e wee kpọọ ha ọkụ, ma okọba na ọka n'ime ọka m. Ọ gbakwara ya okwu ọzọ n'ụka kwuru sị, alaeze eluigwe dị ka mkpụrụ osisi mọstad nke otu nwoke kụrụ n'ubi ya. Mkpụrụ ahụ ntakịrị karịa mkpụrụ niile ha kụrụ n'ubi. Ma mgbe o tochara, ọ na-adị ukwuu karịa ihe niile ha kụrụ n'ubi. Ọ na-aghọ osisi buru ibu nke ụmụ na-akụ ha n'ala ya niile. Ọ gwakwara ya okwu ọzọ n'ụka ilu sị, alaeze eluigwe dị ka ihe nke na-eko achịcha nke nwaanyị na-eme achịcha gwakọrịta ya na n'ugwu ọka atọ ruo mgbe ogo. Jesu jiri ụka ilu gwa igwe mmadụ niile ihe ndị a. N'ezie, o nweghị okwu ọbụla ọ gwara ha na-eji ụka ilu. Nke a bụ iji mejupụta ihe onye ahụ sị, a ga-eji ụka ilu gwa okwu. Aga m ekpughe ihe zoro ezo site na mbido ụwa. Mgbe ahụ, Jesu hapụrụ ọtụtụ igwe mmadụ banye n'ime ụlọ. Ndị na-eso ụzọ ya ya sị ya, ọ gwara anyị ihe bụ isi ụka ilu ndị a, maka aka nke bụ n'ugwu. Ọ zara sị, onye ga-akwụkwọ ọha bụ nwa nke mmadụ. Ubi ahụ bụ ụwa. Mkpụrụ ọha bụ ụmụ alaeze. Agha bụ ụmụ nke ajọ onye. Onye iro nke dara aka bụ ekwensu. Oge owuwe ihe ubi bụ ọgwụgwụ oge nke ụwa. Ndị na-ewe ihe ubi bụ ndị mmụọ ọma. Dị ka esi ekpokọta aka ọhụrụ otu ahụ, ọ ga-adị n'oge ọgwụgwụ oge nke ụwa. N'oge a, nwaanyị mmadụ ga-ezipụ ndị mmụọ ọma ya. Ha ga-ekpokọ n'alaeze ya ihe niile na-ebute njọ na ajọ omume. Ha ga-atụba ha n'oke ọkụ, ebe ikpe akwa na ịkpa eze ga-adị. Ndị ezi omume ga-achọ ọka dị ka anyanwụ n'alaeze nke nna ha. Onye mere ya nụrụ.
ibu cuci ibu cuci anak ini kita aku sejauh anak nomor aku bosan ini aku selesai buku punya bayar ini aku ini aku tidak dia punya apa untuk kasih apa sana mau selesai kas lalas orang ele não se acha o poder de não pagar o poder só o poder de ficar o poder só é que uma olhada a nível de escola para eu ficar é que é o que ele vai ficar a marca é que para lá não se grava nada e eu vou fazer essa hari ini akan sih.
Apa yang boleh untuk Chineke? Soso hanya Yes.
Ayah,
ndidi ndo ọgaghị mụ na ndị na oziọma nke ahụ mgbe ahụ onye nwụchara ndị akwụkwọ ka kacha ekwensu gara gịnị kwa ahụ etiti ya ọ gaghị adịrị anyị isi ọ ga-esi ike but n'isi ike ahụ anyị tụkwasị obi ebe Chineke na anyị ga-emeri eme ọtọ ọkwa anyị maka ọ dịrị ịma na anyị bụ udo nke udo na ndidi ya na n'aka cheta ya ewepụ udo na ndidi nke Chineke ebe ka anyị ga-ama ihe niile anyị ka kama emechakwa ya adịghị ya agbara anyị were udo na ndidi na-eso anyị ka ọ kpọkịta anyị nso agora mais que o vereador se fala. Oh, manda que essa hora, e mais pouco, eu me liguei lá. Não vou falar lá, não nada. Você tinha que vir lá, não existe. Ah, não acho, eu acho. Para quem não acha, eu não acredito no próprio ele lá, né? Eu não acredito. Ah, não pode ser. Ó, beijo, não é cair também eu vou cheio de riba e mesmo se pisar. Eu não realidade do problema. Olha isso, olha isso. Tá, eu ia dizer, olha esse negócio why ada di sini? Ba, anu bakal ini, ba ini, dengan isi. Yang mau nanya apa ini oh asyiknya, ayah nak buat ni kompet. Islam bayar sebenarnya, dulu ni sampah. If I don't remember you to listen, then my right hand will my dog will my dog. He went to the back of the tree and he had asked John. Jangan sampai punya usaha bapak kasih oh yang ciri yang sudah dimon kamu kan ini apa yang oke hadis kamu yang begini siap dan mereka itu hidup nah dari orang wajib sebagai desa dilakukan semua walaupun tujuan ada sebagai upaya kita actually upaya we cannot release. Iwe begini begina tadi. Ayah mereka nak bawa nak pakai baju ciri. Jadi remember First Peter, berani saja kita chapter 8. Be vigilant because your enemy the devil is prowling around like a roaring lion, looking for an opportunity to devour. So today, come on, kita oh ibu ya begini. No matter what we go through, remember the challenge. When Jesus attempted 3 times, everyone should pray any number. Come on, Jesus will pray. Awesome. So it's nothing. It didn't happen. So that's the difference between sin and temptation. Even the temptation, ya begin, ya was it. Even the no one, ya begin. Money, one, how begin. Job. Ya no one. Nampo sita Yesu Kristo na amani ogua ka anyi kenti okuma maro try ge shiwe pamanye no ogua ye de Chineke no. Yes, I na bia every Sunday. Yes, I na do to get Chineke. Yes, I na balu na me ke kama kai bali speak kama ke kwensu chere na eme kai. Ane lo try ge shibali shika tembo ka ine go ke Chineke.
ka anyị mara ihe ụka na-akụziri anyị iji nyere anyị aka ka anyị bụrụ ezigbo ndị otu Kristi ka anyị na-ekpe ekpere ọfụma na-akwụkwọ aha Chineke ọ bụrụ ọsọ mgbe anyị na-ide ihe ma mgbe anyị ga-eme Thanksgiving anyị abịacha na chọọchị jụọ ya mba ka anyị na-abịa mgbe niile na-eto ahịa maka mbọsị ọnwụ na itetere n'ụra ihe abụọ na-eme na ndụ ọ na-ewekọta gị nso zuo oge ị ga-abụ nke ọzọ ọ na-enye gị opportunity to make a change in your life to come closer to God. So ka anyị gbaa mbọ gbasie ike na-akpọkwa aha Chineke mgbe niile na-agba akwụkwọ nsọ na-ege ya ntị otu ụka si akụziri anyị. Nke abụọ ka anyị mee gịnị ka anyị were udo na ndidi na-aga mgbe niile. Ọ dịghị izi mara ịma iwe na-enweghị mgbe ọbụla ọsọkọsọ na-azụghị mgbe ọbụla ị na-aga n'ozu. No, for real. Anyị niile ma mana ọbụzọ ọsọ ị ga-acha ị ga-ada high blood pressure rịa n'inu nke nwa ka ọ na-ebu onye ahụ ị na-eburu iru ọ bụ ike mmadụ ịnwe anya otu idowe ihu ka sambọd ndị toro ma sara bọstel onye ahụ na-agaba na-eme gịnị na-achị nke nwa bụ onye ga na-arịa ịgachi ịga hospital nke ọzọ isekwara ọbịa na ịga ama ọbịa ọkwa ndị nwere ka onye ahụ arịa gaba ya mere ka but no matter how difficult it is, emego ndị mere ya ndị ka na-emekwa ya nke atọ bụzi gịnị ka anyị na-agba mbọ na ndụ anyị dịka ndị otu Kristi ọ bụ onye mechi ya Chineke nọnyere anyị mmanụ kama ọ bụ ọrụ anyị dịka ndị otu Kristi ị na-agba mbọ mbọsị ọbụla ka anyị bịakete Chineke nso Chineke nọnyere anyị onye nwere Chineke nwere gịnị kama ọ bụ anyị maka ọ dị ka anyị kwesị ike n'ime ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ekwe m n'otu Chineke ka anyị rịọ Chineke Nna anyị onye zitere so otu nwa ya ka ọ zọpụta anyị na njọ anyị ma rịọkwazie enyemaka nke Mmụọ Nsọ na amara maka ụka n'ụwa niile. maka nzukọ nsọ bụ ụka ka ọ bụrụ ihe ịrịba ama nke ịdị n'otu ma na-akụziri anyị ịbụ ndị ntụkwasị obi gbanyere mgbọrọgwụ n'okwukwe anyị arịọ gị
maka ndị ndu na ndị na-agbara nzukọ anyị odibo ka ha na-arụ ọrụ ichekwa ọdịmma nke gburugburu anyị arịọgidere. Ndị na-enweghị ọrụ nakwa ndị na-enweghị ezigbo ọrụ ka anyị na-echeta ha oge niile ma na-enyekwara ha aka igbo mkpa ha dị iche iche. Anyị arịọgidere. Ndị ogbenye na ndị niile ụwa na-atụ n'ọnụ ka anyị na-anabata ha ma na-ahụ ihe uke Jesu n'ihu ha. Anyị arịọgidere. Maka nchekwa ịdị nsọ nke Eucharistia dị nsọ, ka anyị na-echekwa ịdị nsọ ya ma na-ahụ ya mgbe niile dịka isi iyi nke ndụ anyị. Anyị arịọgidere. Ndị niile hapụgoro ụwa, ọ kachasị ndị anyị na-echeta na Mass taa, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ekpere Chineke na ezumike ebighị na alaeze eluigwe. Anyị arịọgidere. Gbakwunyezie mkpa anyị n'okwu n'obi anyị wee yọọ Chineke ihe ndị niile na-akpa anyị. Anyị arịọ gị dị nwe ndụ anyị. Nna dị ike niile, biko nye anyị mmụọ nsọ gị dị ike maka adịghị ike anyị, nke ga-enyere anyị aka itowanye n'adịma nsọ nke ndụ site na Kristi Onyenwe anyị.
Chineke anyị idola so otu aja zuru oke asọ were ya dochie anya ọtụtụ aja nke agba ochie. Biko nara aja nke a ndị ezinụlọ gị ji obi ọcha na-ebutere gị, gọzie ya dịka isi gọzie aja ebe, dokwaa ya asọ, mee ka onyinye onye ọbụla n'ime anyị na-ebute maka otuto nke ebube eze gị wetara mmadụ niile nzọpụta site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu ka anyị nye ndị nwe anyị Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dị nwenụ o nna dị nsọ, site na nwa gị ịhụnanya bụ Jesu Kristi, okwu gị isi na ya mee ihe dum, onye isitere ka ọ bụrụ anyị onye nzọpụta na onye mgbapụta. O were ahụ site na mmụọ nsọ gị amụọ ya na Virgin, n'imejupụta
ichepụta uche gị na ịgbatara gị ndị nke gị dị asọ. Ọ gbasara aka n'ahụhụ ọnwụ iji dobie ụdọ nke ọnwụ na igosipụta mbilite n'ọnwụ. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta ebube gị were otu olu na-asị, ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi iyi nke adịmasọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ide onyinye ndị a asọ site n'ikwukwasa ha mmụọ gị ka ha were ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere n'idunye ya na ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazị ya sị, nara anụ nke ya rienụ ya unu niile, nke a bụ unu nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe o richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele bunye ya ụmụazị ya sị, na anụ nke ya ma ọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ọga, na-emenụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe anyị dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ewunyere gị achịcha nke ndụ na iko nke nzọpụta, iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị eji umealị arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị mmanụ cheta nzukọ gị gbasara ụwa niile, mee ka anyị zukọ oke n'ịhụnanya ya, na popu anyị bụ Pio na bishọp anyị bụ Josef na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnna anyị ndị nchekwube nke dị mbilite n'ọnwụ ruo ụwa, were ebere kpọpụta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ogige. Anyị na-arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa kemgbe ụwa ka ụwa, ka ebe ndị ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ,
ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụbata ụwa niile. Ebe e nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ejizi nkụzi nke Chineke were zụọ, ka anyị were kama obi kpee. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ o sebụl ụwa na-ajọ ihe niile, were ebere gị nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ajọ oge niile. Anyị ewerewala ha nsogbu niile were nchekwube dị asọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga, kama n'okwukwe nke nzukọ gị. Nye anyị udo na ịdịkọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke osebụl ụwa dịrị unu mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Akimbo number 1.
onye nwe anyị were ebere nọnyere anyị bụ ndị nke gị i weela ihe omimi nke eluigwe zụọ anyị biko nye anyị amara nke ga-enyere anyị aka ịhapụ ochie ụzọ nke anyị gara were biwazie ndụ ọhụrụ site na Kristi onye nwe anyị. Gwa ya na-ebido agbamakwụkwọ kịta ndị ushers ga-eke envelopes. Anyị nwere collection, Peter's Pence collection. Ọ bụ taata anyị mara ọkwa ya ụbọchị ụka gara aga ka anyị were dị nkwadebe. Ndị ushers ga-agagharị kịta kee the envelopes. Akesia a ga-anakọkwa ya onwe ndị adịrọ nkwadebe ma ndị lozoro elozo iwere ihe na-ekwechighị anya anyị ụbọchị ụka ọzọ ma wechighị anya tinye na mailbox na Father's Rectory. Mana ọ bụrụ na akesia anyị ga-anakọkwa ya. Gane ka anyị ga-amazi ọkwa n'aka ministry
na parish anụnwa ndị nọ n'ime ihe mma akpọsị afa ha a ga-enwe nzukọ ha ga-agbakọ ozugbo ma agbata ụka na hall. Ushers Park and Parking onye na-edum na P ọnwa asọ P onye na-edum na P ọnwa asọ. Religious aid liturgy Ike Bodo na Biu Kato. Choir Emu Marco and Z Ezekoye. 8 o'clock choir Emu Ndibuizu. Maintenance Emabuku. Lector H. Ebuniwe. Finance Greg Okoye. Extraordinary Minister P. Amuchie. Ebe ọ ga-abụ na parish hall ka anyị bịa ozugbo gaba na hall agbasa nzukọ ahụ amaghị ihe ya ede aka. Ndị Holy Spirit Catholic Charismatic Renewal na ayọni anyị niile ka anyị soro ha na July 26 ka ọ ga-ebido ka ha nwere revival program ha ga-ebido ya with 12 noon mass July 26 ya bụ ụbọchị ụka ọzọ. Ụbọchị ama bụ 12 mana Monday ruzie Wednesday ọ ga-ebido na 6 p.m. 6 p.m. Monday to Wednesday for your revival. Awee na-ayọ anyị niile ndị parish ka anyị bịa ka anyị soro ha maka revival ahụ. Ọnwa ọzọ na-abịanụ bụ ọnwa Ọgọst. Ọnwa Ọgọst bụ ọnwa anyị wepụtara na parish a iji kene Chineke maka amara ya, ngọzi ya, onyinye ya n'ụzọ abụ n'ụzọ onyinye nke ndụ. Amara ya n'etiti anyị n'okwu n'ezinụlọ ada agụtụ ya ọnụ. Ọnwa Ọgọst ahụ bido n'ụbọchị ụka izizi n'Ọgọst ka anyị ji enye onyinye. N'arọ nke ọrụkwa nke ọ ga-abụkwa monetized bazaar ka anyị si ime n'arọ gara aga. Anyị maara na a na-asọmpi zones Shanahan, Iri, Tansi zone ka ụnụ kwadebe n'ụzọ dị iche. Ndị obodo ọbụla, ndị steeti ọbụla, grupu ọbụla nọ na parish anụnwa, ezinụlọ ọbụla, onye ọbụla, anyị niile ga-apụta nwakwado okwu anyị n'ime ihe. Ọ bụ ihe emepụtara na ya ka eji enye aka were na-arụ ọrụ parish anyị. Ọ ga-ebido August 1st Sunday. Usually, most Sundays in August, ka anyị eme ihe ọkwụsị. 1st Sunday in October, mana fada ya ata ihe 1st Sunday in October, akpọzie result ka esi were mee. Fidelis ọmụmụ ya, ọ bụrụ na ebe a wenye aka elu ebe ị nọ. Fidel ọmụmụ ya, ọnụkwu ebe o weniri aka. Nwanne ya nwaanyị arapụ na Naịjirịa dịka anyị si eme ka anyị beruere ihe, ka anyị kpọọ ya na fon n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụta ndị otu anyị ihe metụta ka anyị mee ya. Etu anwa ka ọ dịkwa ezinụlọ Cletus na Florence Akpamgbo na ụmụ ya. O nwere ndị nọ ebe a. Cletus na Florence Akpamgbo na ụmụ ya ebe nọ wenye aka ụnụ afụgo ndị nke kwụ ọtọ ka anyị
merụkwara ha dịka anyị si wee kwu. Nwanne ya nwanyị ya bụ nwa Cletus na Florence nwụrụ na Naịjirịa, nke kwụ ọtọ dịka nwanne ya nwanyị bụ onye nke nwụrụ. Tata ka anyị nwa na-elote ụmụ anyị n'ụzọ dị iche. Anyị na-elote ụmụ anyị n'ụzọ dị iche. Ya bụ tupu anyị na-aga n'ihu, aga m asị ụmụ anyị niile ndị nke graduate this year na ha pụrụ ọkụ. Tupu anyị na-agọzi ndị youth niile, ụmụaka ndị graduate this year ha pụrụ ọkụ. All the graduates of 2026. Yes. I brought us ebe ha nọ na ma okenye ma nwata onye ọbụla. Ọ bụ nnukwu ngọzi n'etiti anyị. Ọ bụkwa ka ya gụrụ akwụkwọ dị sie. Ndị nwere emere aka akwụkwọ akwụkwọ. Ụfọdụ n'ime anyị ka na-akụkwa so ewe n'iwe ọ bụ ndị niile. Ngwa aga m ayọ unu anyị niile n'ebe a ndị nke nọ na ndị na-agraduate ka anyị gbatị aka anyị mere ụmụnne anyị ekpere ndị gbapụrụ ebe a. Heavenly Father, surround these your children who have graduated with your grace. Bless them with hope so that they move into the future with eager and open hearts. Help them to put the knowledge, skills, and insights gained through their education for the good of humankind. Inspire them to believe in the goodness of life, even when faced with challenges and difficulties. As they commence with the new chapters of their lives, may they grow even more grateful and wise. We ask this through Christ our Lord. Congratulations to you. So today being the Youth Day, notation for you. One day, right? We are celebrating all our children, all the young adults, all the youth, all of you, the future of the community. We are celebrating. Come on, more the chocolate water and the umaka group, you that I didn't suture. Almighty God and Father, we ask your blessings on your children as they continue to grow in their faith in you. Continue to strengthen, bless, guide, and protect them. May your blessings be upon them. May your graces be upon them. May your blessings continue to guide them, and may you be there to always assist them as they grow in their lives and also in their faith in you. And may your blessings continue to guide and protect them as we celebrate Youth Day today. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Ana m akpọlite onye isi ndị nne na onye isi ndị nna. Good afternoon, everybody. On behalf of ICMO, ICW, we want to wish all of you a very happy Youth Day, and also our young adults. Congratulations. So, as you all know, our church is going through a transition, and because of that, we're not going to have the canopy this year the way we normally do, but we haven't forgotten you because we're always very proud of you. So I met with Dr. Angela Ofebu and we discussed, and today, right after service, please follow her.
we haven't forgotten you. We're going to celebrate, okay? Even though it's not going to be with dancing, but we are going to celebrate because we are always very proud of you. Keep doing the right things. God will always bless you. Happy Youth Day. Happy Youth Day. Happy Youth Day. I lost my voice, so I'm not going to say it that much. So after service, all the youth and young adults go towards the kitchen area. We'll be there serving you food, okay? Only youth and young adults, be good. Ezinụlọ Nwufo Ụzọigwe agbasa na ha ya azụkwa anyị nri, so anyị ejewekwa a na-azụ ụmụaka, ma anyị manụkwa na ụmụaka dịcha onwe nke kwara na ọbụrụ ndị okenye ụmụaka first ka anyị buru ya n'obi. Anyị wee na-ekenezi ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Onwere onye anyị nwere? Do we have any? Okay. Look at them, look at them over here. Let's give them a hand. We thank you. Anytime you are around, please come back to worship with us. Daalụ. I went there Kenesi, ndị ụkọchukwu kaala anyị ụka, Father Kenego, Father Modestus. Yeah, Modestus, anyị na-ekene gị. Yeah, wee na-ekenekwa ụkọchukwu nke anyị. Onye idizighị nkọwa ma ya akpọdaghị aha ya Fidelis Omakụ ka anyị kọpụrụ ya aka. Ọ dịka ndozoziri diki na anyị ka anyị kelekwa onye. Daalụ. So ndị ga-eso anyị eme mitin agbasa na anụ ozugbo gaba na ahụ. Aga m eyipụ akwa, aga m eyi ya gawa hụ ka anyị mee meeting onye ọ na-anụ ozugbo, okay? 15 minutes, so aga m change. So na-ewe n'iwe aga m ekele ụlọ na awasa ka mkpara aka ka anyị mee meeting a ka ha nwee ike ịla maka enwere ndị nwere mmemme ọzọ, so ka anyị nwee ike ime akọmọdé. But ha mechaa m ikpe akwa, that's fine. Ọkwa m ikpe akwa church, okay? Then you can all say hi. I'll be there in the parking lot. Also, because Father G, akwụkwọ ya bịa, the light in hope, which is very, very good. Talks about lawyer behind the book. When we hear that, I can be an advantage. Move for those which they can so Father, you are all here on the Indian area. So I got on the area of woman and also for that camera. He wanted to know India having Indian Anaka was in by that kind of kept on young for your mamma here on the Anaka. So participate in that. So yes, every day what I'm saying now, the envelope okay, the envelope of more parish in America, parish now cathedral corporation hand mail lawyer to your homes. So it's already paid for. So it means that so I got 3 hands. Come on. Our neighbor be with the envelope because of the envelope number nearly and we are used until you were there. So can you have a couple of things? When you share large change and I breathe. So post office I will see the regular hours, a couple of the hours changing. So go for the audience. So I will need with the when the key get with there. How can you with the I got to what I can train Amaka. Parisha who came in or only an apple. So I now go on Ayana where I need to so I will need with the
ka anyị na-ekwuru ọkụ. Onye nwe anyị nọnyere unu. Ka jikere Chineke jikere ilekọzi unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Hymn 271.